NJ Dev Studios. Obodo na-egwu ka egwu arabakwa ozu onye egwu ka egwu arabago egwu ka egwu araba ozu n'ụlọ ya egwu ka egwu arabago ozigbo ịgbachi ike obi mmanwụ oyi egwu ka egwu arabago ọkwụrụ ụka na ndị obi onye nwe egwu egwu ka egwu arabago Lucia bụ ime egwu ụwa na-ekwu na nke ikpeazụ mmadụ na-esi obodo mgbasị na mmadụ badụrụ esi obodo oyi mmadụ na-esi obodo onye egwu eziokwu ka ị na-ekwu na nke ikpeazụ na-esi obodo obodo a na-ekokpuru gbọgbọ egwuregwu a sị na na-enwe obodo enwe n'enu o wee bụrụ eziokwu n'obodo bụ na nwelu ndị nwe ya nwe maka chi o nwere ndị ọ ga-abụ ọ bụrụ na amụrụ n'enu ụwa ịma mmadụ mma n'obodo fa na-eme ezi isi mgbagịgharị maka na mmadụ badụrụ ezi obodo mmadụ na-esi obodo ọrụ mmadụ ka eji eje obodo ka ịmali na-esi asị na trafiki nọdị eme na nkịtị o ọrụ oke mmadụ nata n'obodo okporo ụzọ adịba bizi onye esi eje n'elu ụwa na o nwere ife o ji wee kalisi ya maka na adị egwu na nkịtị bugo pa menwuli ibe mmadụ na-esi obodo ọ gaghị omela ọda na-atọ osi asị ka njikwa ga ajụjụ ibudo onye na village who are you to your people oga who are you to your village people ka njụọ gị ọga o nwekwara ife ime nwụlọ obodo agwagodi ya ndị egwu ma na-achọ ebe ndị gbara ime dị mma eji ekwu maka obodo fa maka na ọ dịrọ fecha fecha isi na ọ dị izi bịa mee obodo kọba akụkọ ya aka mara dịrọgwa ofele gwakwa ego elili eli maka mmadụ gbadoro esi obodo ife eji aza afa mefu na nne n'ụwa bụ ka afọ obodo wedere gaba mmadụ gbadoro esi obodo ka ikweli ndị eji mma akafa akwanyela obodo fugbu ndị eji atụ obodo fe egwu ndị tinyela obodo fao na world map ndị obodo fa ji enwe uko na-aba mba ndị bụ njini obodo ndị bụ mkpụrụ obi obodo ndị obodo faji edude a na-ekwu ndị melu nke ọma eyi ka a na-agwa ndị ọzọ okwu ya bụ malụ dị ifi na-eme n'elu ụwa nka everybody want to trend ọ ga-akakwakwa ihe okwu gbakwa mbọ trend ya n'ife ọma maka ọ bụrụ nke ọjọọ obodo gị ga-anụkwu ụdị ya anyị ejikwa ihe malụ obodo yi ịkpọra na-atani afa asị na-egwu malụba obodo akpọba ọsadebaba ịma na ọnwa gị si pụta na public isi n'ịbụ onye nnobi a ga-asị nwanne si ma ọ bụ nwanne Chika Obi nwanne oke nwa na nnobi mmadụ na-esi obodo isi mmadụ n'Igbo onye Nnewi
ọsị nwanne Ibeto nwanne Ifeanyị Ụba nwanne Nọsi Motos maka mmadụ gbaduru esi obodo isi mmadụ n'ịbụ onye ọba ọsị nwanne Obi Cubana nwanne akwa ọkụkọ tiwara ake isi mmadụ n'ịbụ onye Akata ọsị nwanne Fenkris o akara aka wanụ na China isi mmadụ n'ịbụ onye Mkpọ ọsị nwanne Eze Ego Udubọchị na Mkpọ Oronya bụ High Chief San Francis Okechukwu Nwokeke ya bụ Chairman Ranking Group of Companies ya bụ CEO Ranking International Limited New York Iwa na-etinyebeli importers and exporters of industrial chemicals of oil, agro and allied products. Ọ̀pọ̀ bụ CEO Miran Industries Limited Okegwu na-abọ ya bụ CEO Branche Royal Suit arụrụ ya na Lagos Branche Real Estate ibe oje ma ọgaranya karịa wee sị Ego Udubọchị na Mkpọ ọgaranya melu ka Chineke anyị na-ekwu okwu ya mmanwụ nwere ibu bụ onye ọcha ya bụ ọsọ ndị ọgaranya udogwu meli banụ na tụlaka ofu onye na-ekwo bọs akụ nwere obi na-elisie ike udogwu nwa na-eme amala ụgwọ Chukwu kwụrụ ndị Mkpọ ọrụ akọma jide akụ na Mkpọ ụmụ ogbenye alachaba ụkwụ ọma kpọrọ ndị Mkpọ n'ide mmiri n'ọdụre Eze Ego Udubọchị dike onye mụrụ nọ mụla nwa ka mmanụ obodo idididi ịmara isi mmadụ n'ikwu onye ojoto si nwanne Darlington ese nwa gị bie n'ojoto ịmalụ Haiti Dr. Samuel Bunike Darlington odogwu n'ojoto ese nwa gị bie n'ojoto yabụ ọgbabara akụrụ amụọ n'ojoto ọrụ onye bụ Chairman St. Buddhist Group with several subsidiaries company akalia ya bụ Pioneer President of the Imperial Philanthropic Family otu ndị nnekwu ego ozugbo odogwu nwa na ojoto ọ bụkwa odogwu na real estate wedding and foreign sense ọkpọnye bụ triple sense oil and gas udogwu gbabala akụ na mmụọ n'ojoto udogwu na-azụ mmadụ 1,000 na university 3,000 na secondary school nwa gị bi ojoto ibe na-eme akarịa n'ụwa oke Igba ka anyị jere n'Ọkịja Jesu toko osisi n'Ọkịja Uduakọ ya bụ ambasadọ Sadọktọ Frank Obi odogwu nwanyị ji ọfọ n'Ọkịja ya bụ oke osisi n'Ọkịja Uduakọ mmiri ọnụ dekwuru ndị Igbo n'Afrịka Silent Achịba Chikobiaka na-egi ngalanya mmanwụ kara aka onye United Nations nyere Mayor for World Peace ndogwu nwa nwere ebe President Ọkịja odogwu ya nwa bụ Chairman Metro
Metrofrac Group of Company Limited. mmadụ na-esi obodo Nyawa bụ chairman ịma nnekwu ego Metrofrac Oil and Gas Mikael Mmanwụ. ịma nnekwu ego Imali Metrofrac nnekwu ego Royal Sus na Abuja. nnekwu ego Imali Metrofrac nnekwu ego International Limited. ịma nnekwu ego Imali Metro Estate of over 500 ịma billion nnekwu ego located in different states. nnekwu ego Igbo obodo Nigeria. ịma nnekwu ego Yawa wee Frank Nobi nnekwu ego Nigeria Limited. ịma nnekwu ego Anya ndị Igbo ji afụ ụzọ nnekwu ego n'obodo Afrịka niile. nnekwu ego Onye nwe gasị ya ya ịmali oke egbe ndị Igbo na-anụ uli ya. Gazala akụ emebe Na-agbadoro esi ndị uli ya. Gazala akụ emebe High Chief Fabian Alasonye Okwanya bụ okpu eyi ụmụnna nwezuwa akụo one of Uli Kingdom. Nwoke egbe ndị Igbo Chikobi Ekene ya bụ CEO Iku Destiny Hotels arụrụ ya n'ihi ala. Ya bụ CEO ọzọkwa Iku Destiny Apartments and the Hotels arụrụ ya n'ime Asaba n'ọkwa ebe ezumike gbasiri ike. mmadụ na-esi obodo Ya bụkwa CEO Iku Destiny Real Estate Enterprises Provuji a na-eme ọgọ onye ọcha olomi na-arụrụ obodo ulio ka ndị ezi ahụ ulio iwechie ego eze ala akụ enwe ebe one of ezi ahụ eze ala akụ enwe ebe odogwu akụ emebe ihe nwekwe kene gadu racing food akụ emebe mmiri ịgbaje n'Abia steeti anyị ezute nnekwu nwa ọsọ prọfesọ mmadụ na-esi obodo Chifu Chizara mekpere Abraham Sunday onye nwaka Igbo na-eti ebele mmadụ na-esi obodo ya bụ ọsọ prọfesọ ọkpata ozu ghọrọ gbalụo nke ndị osisi ọma na ngwa onye gbadọzara mmụọ Gonzara na-ekene mmiri ezu mmanwụ kalaka ọzikodogwu na China onye ọma onye ndịkwakọna chinko ịgbalị ya nwa bụ CEO Gonzara Properties Limited ọkpataozuọra 1 n'osisi ọmangwa ya nwa bụ CEO ọzọkwakwa Gonzara C&A Logistics Limited Chikobi Ekeneyi Gonzara Exchange Odogwueyi ya nwa bụ CEO Gonzara Fashion na China ọzịkwa maka oke amali na-eme ka ndị Igbo niile nọ n'echi ya aji iwe tie ego echichi ya bọsụ ego n'obodo Eshia Gazala bụ ndị abọsụ ego ya bụ ọsọ prọfesọ n'Odogwueyi Gazala bụ ndị abọsụ ego osisi ọma ngwa lokal gọọmenti ka isi bịa Gazala bụ ndị abọsụ ego onye aba n'ọtụ na egwu Ekeneyi Gonzara Gazala bụ ndị abọsụ ego odogwu mụ na Chikobi Ekeneyi mmadụ ọgbata na-esi ozu oke Igbo jebe n'Ugwu steeti anyị ruo n'ezi agụ anyị zute ego dị na buutu mmadụ na-esi obodo Igbo na-etiri egwu ike ya bụ Chukwu Ebuka Okoro Rising Sun Odogwueyi gwara onye bụ ego dị na buutu n'ezi agụ Igbuduo Enugu steeti ka o si eje Mighty Iroko Chikobi Ekeneyi Odogwu na Kotonu ya bụ CEO YKL Group of Company na Kotonu aka na-atụ moto pas ọkasị mma ka ị na-atụ ebe Onu Ekeneyi
in the whole wide world. Beauty with bread, ya bụ nne nwa pepe yi. Ịmara egwu n'obodo na dịgị igwe manụ amusement. ego dị na buutu. Ọgaranya Chukwu ebuka okoro na Kotonu. Odogwu nwa na-ezi agụ. Great warrior na-eze agụ odudu. ego dị na buutu. Crazy son, egwu ka egwu ekele obi. Odogwu nwa na-ezi agụ. Ndị wepụ aka mụ na Kotonu oyi. ego dị na buutu. Adụrụ esi n'ezi agụ. mmadụ na-esi obodo. Obodo na-egwu ka egwu arabakwa ọzọ ọya. Egwu ka egwu araba ụzọ okpinuli ya. Ozigbo ịgbachi ike obi mmanwụ oyi. Ọkwụrụ ụka na nna obi onye nwe egwu. Rụziere ife akụ ụwa na-ekwu na nke ikpeazụ. Mgbasị na mmadụ badụrụ esi obodo oyi. Onye egwu eziokwu ka ị na-ekwu na nke ikpeazụ. Eje na Anambra steeti anyị jee zụta adụresi ndị ezi Owere. Bishọp Onyeka Joseph Nze Kwesi adụresi ndị ezi Owere. Ya bụ CEO Fine Live Estate and Properties Limited. Odogwu onye ezi Owere ji ya na-eme ọgọ. Bishọp eziokwu ka ije azụ afịa. Bishọp Onyeka n'Igbo odogwu eyi. Bishọp eziokwu ka ije eje. Fine Live Estate Odikwaturi. Bishọp eziokwu ka ije azụ afịa. Ezigbote adụresi ndị ezi Owere. mmadụ na-esi obodo. Ịgba isoti ka ihe anamazi oyi. Isoti ka ihe anamazi oyi. Agụ zubi ka ihe achọwazi oyi. Isoti ka ihe anamazi oyi. Agụ zubi oji ya na-eme ọgọ odogwu eyi. Isoti ka ihe anamazi oyi. Nwanne ukwu eti n'ụmụaka isoti oyi. mmadụ na-esi obodo. Mr. Nzube eti Daniel onye ụmụnne otu lokal gọọmenti Abia steeti. mmadụ na-esi obodo. Ya bụ chairman Agụ Zubi group of companies. mmadụ na-esi obodo. Ya bụ CEO Agụ Zubi Roads and Properties Limited na Adi Asaba. Ya bụ CEO ọzọ kpọkpọ Agụ Zubi Autos oji moto eme ọkụ. Ya bụkwa CEO Amigos Paradise Estate n'Ibuzọkọ dị adị. Iru onye isi ochie Agụ Zubi oju na-eme ọkọ n'ọbụrụ ile. Wakwadi mmadụ 100 Agụ Zubi nyere scholarship from primary to university. Ya bụ nwa odogwu eyi. Isocha mụwe nwa aka nwa oyi. mmadụ na-esi obodo. Nwoke Igbo ejelarịba n'isochi maka na adụresi akarịa ịmalụ bibiki n'isochi. mmadụ na-esi obodo. Mr. Obi Tibisi Victor Odogwu Baby Global Pioneer
chairman Albon Club onye ọma o. mmadụ na-esi obodo. Ya bụ CEO BV Global Ventures odogwu ego ga-aka ya ọgaranya. OBV Oil and Gas odogwu eyi. mmadụ na-esi obodo. Enwa bụkwa CEO BV Electronics and Food Processing Machines. Modern Homes Appliances Yoka BV iji wekarịsị ya. Major distributor of license AG and Maxi. Ihe nnekwu ego n'ikarịsịrị onye nwere uki nwere odogwu. Ozigbo nwa n'izu ochi mmadụ na-esi obodo. Ịgba ka anyị chọba ọnwa ọhụrụ n'izu ochi. Akụchukwu ebuka. Webi Akụchukwu ebuka n'izu ochi. Akụchukwu ebuka. Otu ụlọ mọgọ n'izu ochi odogwu eyi. Akụchukwu ebuka. Ọjịgbote mọgọ n'izu ochi odogwu ego. Akụchukwu ebuka. Ọrụ onye bụ injinia Joseph Chukwuebuka onye ejekaghị na-akpọ ya bụ di ụmụ mmere nwa n'izu ochi onye nnekwu ego. mmadụ na-esi obodo. CEO na Megadila Jesse Oniumunu Nigeria Limited na Asaba. Ya bụ CEO Human Foreign Gadgets na Coca Junction Asaba. Akụchukwu ebuka. Ya bụkwa CEO Human Supermarket na Lagos Naija. Human Cement Depot na Holy Services na Ngodo N'isochi Abia Steeti Giva na-eme. mmadụ na-esi obodo. Ụgalakanye abụọ Akụchukwu ebuka. Akụchukwu ebuka. Ọnwa ọfụrụ n'isochi Akụchukwu ebuka. ndị ụmụnụ n'aka enemi ọma ya nwa. mmadụ na-esi obodo. Oke ịgba ka anyị naba dị ike n'afọ anyị. mmadụ na-esi obodo. Arịrị eri mba ka anyị chọ eje. mmadụ na-esi obodo. Ọgbata ozu ọra na-adị ike n'afọ anyị. mmadụ na-esi obodo. Ya bụ nwa chifuo igwe ka isiri odogwu nwa mmadụ abụchi na dike n'afọ anyị. Ya bụ CEO Igwe Kingsio Light Enterprises. Ya bụ the Export Kings Services Nigeria Limited. Woro ya bụkwa CEO ọzọkwa akpa Igwe Flex Nigeria Limited odogwu nwoke. Onye amụrụ na nna atọ bụ Autonomous Community Idato South Local Government Olimo State. Dike na faya amụgo odogwu. Igwe n'odogwu. Ndị mmadụ resi dike na faya. mmadụ na-esi obodo. Enwere ihe enyi mmadụ nwere mmanwụ kalaka. mmadụ na-esi Chọbụkọ ime igboji isie. Oke nwa amụrụ n'igwe ukwu. N'ụtụrụ isi ụkwụ atọ odogwu eyi. mmadụ na-esi obodo. Jemu ka ije kene odogwu. Ike ma n'ụtụrụ. Ya bụ ọgbata ozu ọhụrụ n'ụtụrụ. mmadụ na-esi obodo. Ya bụ Chiso Abụma. Onye bụ na ị ga-adịlịlị. Ya bụ ọgbata ozu ọhụrụ nke isi. mmadụ na-esi obodo. Ụtụrụ isi ụkwụ atọ. Ore ebe isi dị ụwa. Ya bụ ike mba n'ụtụrụ na nke ikpeazụ. Ya bụ CEO Abụma List Limited. Ọ dị n'oil and gas o. Na foreign entrepreneur businesses na-ego gị akali ya. Onye nnekwu ego n'iso ebili. Ya bụkwa CEO Billionaires Pride Real Estate Limited.
odogwuju unu eme ọka karịsịgo ike mbanụ juru odogwu eyi mkpata ozu wara bụ adụresi ndị obodo na-egwu ka egwu arabakwa ozu ọnya egwu ka egwu araba ozu n'ile ya ozigbo ịgbachi ike obi mmanwụ oyi ọkwụrụ ụka na nna obi onye nwe egwu kụziere ime agụ nwa na-ekwu na nke ikpeazụ mgbasị na mmadụ badụrụ esi obodo oyi onye egwu eziokwu ka ị na-ekwu na nke ikpeazụ mmadụ bara esi obodo